nwoke kedu ije ga aka ịnọkọta dọkwa ịnọlụta ụlọ ka enubezie enu township. Anọ m na Lagos, anọ m na Abuja, anọ m na London, anọ m na USA. Ịnọkọta dọkwa ịnọlụte bịa fụ ndị bụ na ya fụ mpago fụ mmago fụ mpago ochie fụ ndị bụ na ya ịnọ na township ute eyigo anyị otu uyego ye tuye site n'ahọ ruo n'ahọ abịa ịkọba isi na ndị bụ na-akọ ọgụ too much n'ọba mere iji anọtago from Christmas to Christmas ịma nchetakwa ụlọ ajụọ ga-esi na mpago n'ụwa anyị na mbọ na uye ji mmago na o ji evute ite ọgwụ badoshi n'ụlọ n'ọba mere iji agba ọsọ na vileji ịnọkọtakwa na n'olute ụlọ ọga ama nkwo mgbegbu ya ọgụ ma nnọkọta esi na a na-agwa ọgwụ na vileji na a na-anụ ọgụ na vileji even na Abakaliki sef a na-anụ ọgụ na Abakaliki a na-ezikwa a na-anọtakwa anọta ịghọtago a na-anụ ọgụ na Abakaliki a na-anọtakwa anyị ekwo mgbegbu ya ọgụ ya na ị na-anọkọta ntanship ebe ọ bụ na ị nọ ị na-anọkọta ị na-adụrụ ụmụaka be gị na ọ bụrụ na ịnụgo nwaanyị ma ị na-were ọsọ were ije ọ bụrụ na ụjọ na-atụ gị kpọrọ ndị eskọt ma ị kpọrọ frend gị durufa na vileji. Enwere ndị na-eji aka fa atinye onwe fa egwu n'alụ. My friend, go to your house. Jesus!